ekele dịrị Chineke kere Igbo n'ike Krismas agwụla onye Igbo. Obi na-ejupụta m n'aṅụrị nke ukwuu ma ọ bụrụ na m cheta na ọ bụghị ndị nna anyị kpachichara ụkwụ ga-evute Christianity, na anyị nọkwara onwe anyị, nwa bekee ya evuru ya bịa. Amatara m na o nwere otu akụkọ, o nwere otu onye eze m nụrụ akụkọ ya, nchere obodo Nnamdi Kanu ha. Eze naanị ga-eri ji na-eri ọnọ. O nwere akụkọ ya m nụrụ mere m ji na-ekele Chineke si na nke ikpeazụ a n'ike Krismas agwụla onye Igbo. O doro m anya na ọ bụrụ na ihe shikworo Igbo ike n'ọnwa na-abịa abịa karịa nke o si shie n'ọnwa nke a, na ọtụtụ ndị Igbo ga-alaghachikwa n'omenala Igbo maka mmadụ na-echekwezi echiche mgbe ụfọdụ. Onye Igbo biko, isiokwu m n'ụbọchị nke taa bụ n'ala na-ata ata. Ihe mere m ji na-arụte okwu aka wụla site na amara ala Igbo leme ọ na-ata ihe ọma Chineke ji gọzie ala Igbo lapụta ihe maka ala anyị dị mma. Biko ị ga-eji ntị onye Igbo lobi onye Igbo. Ihe m na-asụ Igbo, ihe m ji na-asụ Igbo wuli izuka mma na nneji na a ga-echiri ụlọ mara mma pụọla ama. Ala Igbo la-ata ata. Amba Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Taa ụbọchị orie ndị Ichie. Otu enyi m nwoke Santiago, ọ naghị eji ori egwu egwuregwu. Onye Igbo, achọrọ m ka ị mara na ike Krismas agwụla onye Igbo. Onu nwa kwuru ọbụ epepupe so ya mụrụ ya mụta ibe. Ala la-ata ata. Ala Igbo la-ata ata. Iche maka onwe gị, chekwe maka ndị ga-esi gị n'ahụ wee pụta dịka onye Igbo. Iche naanị maka onwe gị, iche ga-ezi echiche. Asị m, ekelere m Chineke dịka onye Igbo ewe. Achọrọ m ka ị mara na nwa bekee ji Krismas rụọ gị arụrụ ala. N'ala Igbo enwere ọnwa abụọ kacha mkpa. Ọnwa mkpocha mbụ ọnwa Disemba n'okwu bekee, na ọnwa Ahanjọkụ maọbụ ọnwa Fijọkụ, ọnwa Ọgọst n'okwu bekee. Ọnwa abụọ ahụ Igbo ejighị egwu egwuregwu. Ahụ ọnwa a n'Igbo wụ ọnwa mkpocha, mgbe onye Igbo na-eji ekpocha ubi ya ịkwado maka ịlaghachi na ubi. Ịbụrụ onye Igbo, achọrọ m ka ị mara ma ọ bụrụ na agụọ la agụ gị na Krismas sokwa edosa gị agụọ maka ọnwa a. Nwa bekee ji omenala ya bịa mebiere anyị ya. Ọnwa dị anyị oke mkpa maka ọnwa anyị na-agba 13. O nwere ihe anyị ji ha niile eme site ebe anyị si ebi ụwa, ebe Chineke kere anyị nye anyị ya were ebe obibi anyị. A ga-eweriri nke anyị, ọgụ afọ anyị ga-eji ya mere ihe, were izu anyị mere ihe ka ọ dịrị anyị na mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mmanụ o.